Eba, Iba Dota now. Good idea, Eba. You got to go because Eba can go sleep. Or Papuno, him so a bunaga. However, give her the banner. You will land the banner. Eba. Akonko. Eba can go sleep. What was the name? I get now forever. Eba may believe a person there. She didn't want the maga, baby, will be one of the It's too much, Junior. I never to the bamboo. You know, make me say about every back on Naga, ever couldn't seem to know. Can't see Nanu Nikka. What the queen ain't been to? We not see us. Because men not see some men also may say about. Oh, below. I know. Yeah, it will be so. What can we get to believe? Jemma. Kita ki kukalo kubo na mwad ne kuku wala konuche ne kuku mwad ne kuku wala konuche ne kuku ya kulube so kuku akonko muka na sis budase molko maruma ai wele ga kita okoso se ga bi fly na ai wele ga ne woka ai ye hiko ni ai ye hiko no kulo I'm going to snap walk out. Oh, sorry, Joe. Oh, sorry, Joe. It was Saneba. Even Mamma, where I Sabio Buddha. I China. Bam. After Tasiana, Makamadi and you. Zoku. Soon. Chakana. Then why not Buraya? Eba! Iputa I could see ya. What is all? Say, hold on. Oh, Mama. Kuna Makasiraya. Yabulin is Maya, I didn't say Maya, Mwega Makasiraya. Isn't Mutegaba, if you now jump in Makasimaya, was the Burayan Kim. There's a Burayan Kim. You want to say about Boyara? Koi, near I got one. Koi is to get near here. Never go see so. Nda lawo zubru rabi sha sheba po bra ba sheba po ma po eba mara be na ga ina maka shema ya papa check pansa chilia la Oga. Imama, muka onye obodo anyị. Onye? Nwoke keke. Ka mmezi wee mara ma onye obodo anyị. Ọmaka gị ke maka ifiji maka ya azụ. Otu si wee na-achakịsị anya. Na-akwụ usi na-abọghịsị anya ya niile. O nwere ike ọ bụrụ na mme ya gwara ya oluo mba ya achakịsị anya nke ya. Iche na ọsọsọ gị nwere ezigbo nne. Nne nke ya gwara ya achakịsị abọkịsị anya nke ya. Imania. None. Hi. The flip. Mama, ogo for the no, Dikeh ya si. Uchigi na apa. Na bata na opo bata. O na-ekwu ya no, dị no ka mmadụ akpachara anya na akpali nwanne nwoke. Imugona tupu ikwu okwu otu a, gị chee na-eche. Iche na-eche ita anya eze wee gbupụta.
Ndo. Ndo nke gị? Ndo. Ha. Mani ma ọkpara anyị ọka dị ndụ. Mbụ ọkpara anyị na-edu. Onye? Ya. Ọkwa ofu okwu ahụ ka anyị na-ekwu. Ka isi ajụzi ma ọ dị ndụ. Ọkwa mụ na gị pụtawara ije. Ọkwa ofu ije ka mụ na gị pụtawa. Ifu gị ka afụgo m. Na-ajụ eri ajụjụ iberibe. Tupu ị na-ajụ ajụjụ gị chie na-echie ka anyị eze. Kedụ na ma Ndo. Ndo nke gị. Ndo. Ima moka dị ndụ. Ọ dị ndụ ma igwe ntị ada aga kemgbe. Eziokwu ọgwụ nke igwe ntị aka mee ha akọwa nwa. Kemgbe mmadụ na-akpọ ọ naghị aga. Ije ma bụkwa na n'efu. Ifuru ihe na-agwa ya. O kwefuru ọkpọla nne m. Ije anyị bịa. Anyị ya nwụchikọ ya. Pichikọm! Biko, anyị na-achọ Nedu. Onye? Ọkpara anyị nwoke Nedu. Nedu. Amaghị m onye Nedu bụ, amaghị m onye ọ bụ. Afọ onye anyị na-achọ bụ Chinedu nwa Okafọ. Ịya ma onye ọwụ. Chinedu nwa Okafọ. A sị na amụrụ m onye Chinedu Okafọ bụ. Dị onye Nedu bụ. Onye ga-asị na ọma Nedu n'ụwa niile gba gburugburu. Ifu ha anya. Ifu ha n'ishie. Ịmago n'ọnya ahụ. Isi ụzọ. Shadowkwa gị mma mehe nwa na-akọkọ. Nwaanyị ọma. Biko iwe gị adị n'ọkụ. Iwe gị adị n'ọkụ. Ifuru onye anyị na-achọ ịma onye ọwụ. Ịma ya. Afụ dị mkpa afọ ogologo imi. Ifuru otu. Afụ nnukwu isi. Ifuru otu anyị si acha. Bọlị. Otu aka o si acha tọrị. Ihe amụ ya. Mana asịgo m amụghị m onye Chinedu Okafọ bụ. Ndị na okolo amara m onye ọ bụ, amara m onye Chinedu Okafọ. Koi, ịhụla ya nje ewe iwe. Ịhụla ya ji ewe iwe. Na atụ a niile ọ ma gị, emeghị Chinedu bụ. Amara m onye ọ bụ na o. Ekwela mmụọ ewere iwe ya anyị na onye keke mere ugbu a. Were dakwasị gị o. Kedu ihe ọ na-akọ? Ijikwa anya gị. Onye chọrọ inyere gị aka keke na ahịhịa sịrị ọnụ. Imepe ọnụ aka ọwụ. Chọọ ka ifo ụzọ. Jide onwe gị aka o. Nwaanyị ọma. Biko iwe gị adị n'ọkụ. Ọ nwanne m nwoke. Ọ na-emebi ya n'isi. Ihe ghọtara. Eji nye. Jirekwa ya ọfụma o. Eji nye. Ịghọtara ihe m na-ekwu nụ. Ọ na-abịaba. Biko wetuo obi. Mee ya. Ebe a ka anyị na-eje. Isi n'ebe ka ị na-ala? Ebe a. Ama m ebe a na. Ị nwe ebe a? Okwu ọgwụla nọ. Daalụ. Ka ebe ọ nọ. Bịa ka ngosi. Bịa. Ike ife ụzọ ọnụ. Ihe aga, ihe esi ogologo. O rebe ihe akwụsị. Ebe anya zaga ekpe. Ọ ya. Tere aka from ebe a. Daalụ sọ, Chukwu gọzie gị biko. Ya ba ga ogologo. Ga ogologo. O rebe ihe akwụsị. Ebe anya zaga aka ekpe. Ọ tere aka from ebe a. Daalụ biko. Daalụ sọ. Eji, amụkwa m ụzọ dị anyị ekpere ụzọ oye. Ije ọnụ m. Ejikwe m n'aka na ebe a ka anyị kwesịrị ịnọ. Maka Chinedu mma aghala ebe nkwe na udo na ekwe eji gbuo okirikiri. Bichekwa anyị. Ihe anyị kwakwa eziokwu. Aghọtazikwa m. Aghọtazi m. Mana kekwana
akala asa ka enye n'ụlọ ọ dị ọhịa dị n'akwụkwọ anyị ka ekuku n'aka na n'ụzọ igwe ahụ ka ịkụ aka onye nwe pụta isi agị onye nwe pụta isi agwa na onye anyị na-achọ onye ma o nwere ike ọ bụrụ na nwaanyị egosizi anyị ebe nwanne anyị nwoke nọ ịba ihe mere otu m si na-ene anya n'ebe a na-ene ụlọ anya Chinedu nwanne m nke m ọfụma akpụkọtaghị nso n'ụlọ anụ Chinedu afụbeghị ụtụtụrụ wacha ya ezidogobe ụdụ na dozibe ụdụ na ekwetekwa m na Chinedu na ebe ahụ ma ọ na ebe ahụ bie mana ife m ekwenu mbụ na uche onye adịghị njọ ka anyị jiri ha kụọ aka anyị kụzie aka nwoke nwe ebe a pụtazie anyị ayọ ya ọga biko iwu edo ọkpọ ya dajụọ ayọ ya asị a ka o gwusizi anyị onye ma ịma o nwere ike ọ bụrụ na nwaanyị gwusizi anyị be Chinedu ngwa mburu ụzọ isi ka ịkụ aka buru ụzọ maka gịnịzi maka na m kwuru ekwu ifugo n'iyi otu a m kwuru si ha jekwa aka ọ ebutezi ụzọ otu o si eme ka ị nweghị ọnụ dị ekwunu m wee kwupụta imebe emebe ka nwoke ekwu nwee nkịta nwee egbe Akpọnkụ daa kọịkọị ka ife unu bụ ime n'ebe a ka ife butere unu n'obodo ukwu a ana m ajụ Nedu ọpara nne m obi tara gị mmiri ya bụ ịdị ndụ na-eku ume afọ ajọgbuola mana cherekwa obi onye adịghị njọ biko kedu onye nwụrụ na Denedu nke a bụkwa nke ifikọ eru ifikọcha anya ifihee ya anyị bịara obodo ukwu a ka anyị mara ma ede ndụ ma ị nwụrụ anwụ mana ka anyị si fụ ede ndụ dịsie ya ike nya mere ị ga-eji zaa ajụjụ anyị na-ajụ gị ugbu a ka udo onye nwe na anyị nọ n'ime ya maka mgbe ikpeazụ mfụ gị onye na-arụ akpụkpọ ụkwụ ka gị mma Abụghị nkịta lachara gị anya nsị nkịta lachara gị anya ulugu nke ị ga na-emepe ọnụ gị na-agwa m ife ọmụ na-asọ gị ịchọ ime onye nwe ụlọ ịchọ ime onye nwe ụlọ ụlọ nke m ụmụ ya kwa gị he nke unu he bụ onwe unu bịa
kwanya. Kenapa? Hey. Nedu so di bidu di kona. Ya bi mo lu di dega. Awe na ta no lo. Hey, obi ajoke. Obi ajoke. Iwe no le ba so ge. Obi na to do. Hey. Anyama. Afulanti ma abuo. Chimu. Imanu woguna no budai. Ka bata n'ụlọ. Hey. Iwo. Keifo. Keifo. Ife niile gbasara ebe a. Ife niile. Amaghị nke bụ eziokwu. Ụtọ ahụ pụọ ebe a kịta. Amaghị m ụtọ ahụ si eme. Amaghị nke bụ eziokwu. Ọ dị ka ma nwa m. Ọ dị ka ma nwụbakwa biko. Ụtọ si afọ ihe niile dị ebe a. Ọ dịkwa m ka ọ dị nkịtị. Ọ dịkwa m ka ọ dị nkịtị o. Bịa nụ. Bịa. Ị mana ka bara ụmụ na ebe niile a na-esi m ego. Ọ dịkwa ka ment. Mana ịgwa gị eziokwu, ihe ọbụla ga-emenụ na mụ nwa bụ akpọ nkụ. Adị m nkwadobe. Akpọnkụ. Mere na onwe gị ebere. Ofu mgbe. Ya bụ ihe a na-akụ. Adị metụta gị. Ị ka na-ekwugheri. Ịmakwa nkwugheri anyị na-ekwugheri na ihe niile a eriene gị arụ. Ịbana gị ime arụ. Kedụ nkwadobe ịdị? Ịdị nkwadobe wee bịa ebe a. Ihe mmeche. Ọgwụ ego. Ọ dị ka ego ego. Nne, o nwere ife kpata m ji wee gbanwee akara ekwentị m. Achọ m ịnọrọ onwe m ka m nụgodo onwe m anya wee kpata ego. Na ana m anụ. Isi gịnị? Nke ama mme ma ncha. Ọma mmebi. Onwere ka m ga-esi wee hapụ akpọ nkụ na nwanne ya nwaanyị ka fasolu m nọrọ n'ụlọ a. Ha na-abụ nnukwute nsogbu na-abụ mgbe n'ime ndụ m. Onwere ka ha ga-esi so wee nọrọ n'ụlọ. Aga m enye fasol nke ịgwafa n'onwe gị na-adịbụ ndụ. Ha fugo ya n'anya. Onwere isi mmemme. Ka fasi ebe fasi wee bịa. Gbaru azụ, mama achọrọ m. Ọgwụkwa ka ọha m n'ọnụ. Bịa. N'egisi. No. Ai dị mma. Akụkụ na ebe a. Ahụ jaị. Nne, ọkwa ịhụnanụ na n'ọdị ndụ. Mgbe ma ihe mere ugbu a. Enye n'onwe gị nsogbu. Cha. Enyekwana ndụ gị nsogbu o. Anyị dị mma. Nne o. Nwoke. Na-ekwentị gị. Bịa ka igosi anyị ebe anyị edobe isi. Ese. Rumu ebe ị ga. Ebe anyị edobe isi.
onwu no Igbo ebe. Super. Adi ma anazikwa. Hey! Aka kwa ga na ebi no. Yes! Hey! Chineke. Da. Koi, ya nwa ihe nwara ugbu a. Hey! Ina akwala. Kika isi bata no ebe a. Kita. E mu acha magale nu akwa. Ina ajukwu mu ga ajuju. Ijukwu nwe gi ka ebe ike ji wee gote ihe niile asị. Ma ego eji gote akwa. Ijukwu nwe gi ka ebe osi. Kono do be ga na ni ya bụ ego ọgwụ. Ego ọbala. Ini emu muhari magolo. Ni kwa gi chọrọ enwu. Ị chọgokwa enwu. Da. Ogini. Chelu. Ishite zina na edo si na anu wa bo. Mụ na gị bụ nnukwu nsogbu nwere ụwa. Mụ ya ọpụta. Ihe ọpụta na ọsọ ibu anyị. Ai pọrọ ya mụ. Ko priven. Ibia nose ball baka nose mo magolo. Nei mero nwegi. Okwon. Ebete dị nga na akwa o. Ya pụta bụ na ị ga-anụ. Agbakọ gburugburu ne tupu ị mee ife kiki chee eche ka ata ụkwụ eze. Hey! Akpong. Hey! Akpong nwanne m anwụọ. No, because no. Da! Ogini na-eme gị? Gịnị mere? Shade gị mama na gị so wee bata ebe a. Ime nwe magolo enu akwa. Nke gịnịzi? Iwe nsọpụ. Nke iji wee akpọ akpụkpọ. Bede a ọgwa. Akwa akwụkwọ ebe ịbọ. Kezi ụdị nsogbu bụ ife a. Ọ bụgodu na ndị achọ ịbịa be m. Ọ bụrụ ugbu a chekwu m na-abịa efu m. Ka ụdị ife bụ ife a bikonu. Nke ka gbanwe ụmụ anya bụ kafasi wee mara ụzọ wee bịa ebe a. Ka kafasi wee mara ebe m bi. Onye nka da-atụ egwu ya bụ nke a na-akpọ koi. Mba, ọ akpọ nkụ. Ọ na-abụ mmadụ na-abụ ha dị egwu, ha siri ike, mana chelukwa ka ife m eme ife a, ka ife m na-eme bikonu ha gapụrụla n'ọnụ a. Okay. Amaghị m ife m ga-eme mmadụ na-aba.
That's a wide Unu adago. Unu ga-apụlele n'ọnụ a. Unu ga-apụlele n'ọnụ a. Ka ife nke eme mmadụ na-abụọ. Ka ife nke mefa. Ama m na mara ife bụ igwe ntụ oyi a. Mma agbanyere unu igwe ntụ oyi a ka oyi tụgbu unu. Oyi tụsụ unu ife ọ ga-atọ unu n'abalị a. Ụtụtụ echi unu ewere ọsọ gbanaba obodo nta. Dị anụ ọfịa na ekafana. Oyi ga-agwụ m ji na mmanụ n'nga ka ọ mago ka enwe na-amaghị ozi. Oyi ga-atụ m nga ndị agha n'ala. Angwo uguru na-eme n'ụmụ na uguru na-eme n'ụmụ na Jesu chim koi biko mumu Akpọnkụ ihe ezigbo ọsụnọ ụzọ ọrụ mụ na gị ka ike ya ụzọ ọrụ mụ na gị akpọnkụ ọ dị nka nna nwụzi anwụ. Hey
Iche no ya na to o de nkete. O de kwa nkete akpọnkụ. Koi. O dịkwa ka abịa gị igbu anyị. Ọ na-atụgbu. Ụgụrụ. Oh, ka m si jee o. Anyị akwụkwọ. Jide onwe gị aka o. Ya nọ kịta taa ka anyị nwụrụ. Ogbonne o. Ọkwụkwụ na ogbonne otu mụ na ebe a. Oyi akara ịdị na-atụ m. Oyi amadị na-ama m okwu. Afụrụ m gị n'anya ogbonne. Biko, mmụọ mara na n'ụta ka ọ bụ. Biko, gwara m ogbonne na m fụrụ ya n'anya. Biko nwụna, jide onwe gị aka. Biko, mama nwoke ka ebu. Jide onwe gị aka. Iri nanụ isi mmanya biko. Na mama anụ otu aka mmesi wee jebezi. Sisiri m ndị enyi m ekelechala ha biko. Koi. Ụgụrụ amara nwoke ọ mara nwaanyị. Biko, koi jide onwe gị aka. Jide onwe gị aka. Koi. Jide onwe gị aka. Jide onwe gị aka. Koi jide onwe gị aka. Jide onwe gị aka. Koi jide onwe gị aka. Jide onwe gị aka. Koi jide onwe gị aka. Jide onwe gị aka. Koi jide onwe gị aka. Jide onwe gị aka. Jide onwe gị aka. Jide onwe gị aka. Akpọnkụ. Akpụ. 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 Dewo. Anyị ji nna-ele anya. Asị ka anyị na-ele anya. Ọnụ gị na-ele anya. Eyo. Afọ m ya. O dom n'anya na ụlọ alarụla ọfụma ma ncha. Ọ eziokwu. Mana ọ bụkwa nọ China. Aka ejiri ụnụ. Mba. Dị mba. Ọ dịrọkwa n'anya ọsịsị ị na. Unu adịrị anyị n'ọkpacha. Ma ọ bụkwa ma anyị rahụrụ ụra ọfụma. Anyị rahụ. Inwetakwa nrọ anyị nọ n'arọ. Joseph nke akwụkwọ nsọ. Ọ gara akọwanwu die. Ọ wụrụ ya kọịkọ. Ọzọ dị ka ibe ya. Mma na anyị enweghị oke anya adịghị n'ọbara anyị. N'ịmakwu nke ahụ ama. Ọ ya ka anyị ji mmecha anya. Ịnụ ototo akwa. N'ebe nnọọ ototo akwa. Mụ na tenetene akwankụ ejide dino. Anyị dino nọkwa anyị dino ihe fọrọ nọ ka agaghị ga. Oke anya ka ọ bụ. Mmadụ ime oke anya ya adịghị ma ọ dịghị mma. Aka ji necha anya esi mba. Ọ kakwa mma ka anyị jipụ nwata onwe anyị wee jide welu ọnọdụ bara anyị ọfụma. Hapụ nke ime ụmụ ihe anya ukwu ndị a. Ọ dịghị mma. Ụnụ achọrọ ịna. Ị chọrọ ịna? Nne na-eme isikwa ụnụ n'ọnụ. Anya nne na-eme emechaa na anyị pụta na ịkpọ ya n'ekwentị anyị na-ekwu ọ bụla ya
Bueno. Okay, bueno. Ekene dịrị Chukwu. Anyị nwere mmiri. Machi gị nkịtị ịgụgwọ m na ọ dịghị n'ezi. Mfana ka ngwa gị, ọ dị ka ihe mere n'abalị a ọ bataghị isi. Ifụwa ka ime ụlọ niile si jụkọrọ oyi kpụrụ. Dịka ebe tiri azụ ndụ. Ị ga-ajụ onwe gị ajụjụ, ị mara na aka Chinedu dị ya na ọ dịghị nkịtị. Ị mara na ọ dịghị nkịtị na aka ya dị ya. Sister. Ọ bụrụ na aka ya dịrị ya, ka ife ịmụ na nkịta ji wee dịkwa ọkụ, ọ jụzighị oyi. Inwe uche. Ako na uche gị ka na-eme gị baba. Nye, sister. Da, anyị ga-ekpe ekpere ka Chukwu bọhee o chepụta Nedu ọkpa n'ezi. Tụmatụ ga anwụ aka. Aha kwụ. Ekpere anyị ekpebekwa aha ka ya anụ. Ka Chineke bi n'igwe wee tọghela anyị ebumnobi Chinedu niile. Gbam. Koi. Du anyị n'ukwe. Dum n'ukwe. Dunye. Wabo. Hey! Ligoro n'ocheze, ịma ligoro n'olulu gị o, ligoro n'oche, onye lebe mma ligoro n'olulu gị o, ligoro n'ocheze, ịma ligoro n'olulu gị o, ligoro n'ocheze, aka na bụ ya ligoro n'olulu gị o, n'izuru kele ala apụghị. Nke bụ mgbe ọbụla ị na-eri. Nke na-abụ iwekwara nsọpụrụ ọbụla abụ n'isi gị. Mekwana mụ bụ ada nne gị. Ị kwesịrị ị na-asọpụrụ m. Nke na-abụ rigoro n'oche eze, ị na-abụ gbadata n'ala ekele. Nke chọ ka Chineke za gị. Rigobe. Mwa na-abụ ka ọ rigoro, ị na-asị arịdata. Na-asị ya rigoro, isi arịdata. Ịnwekwara akọ na uche. Gbaalụ gịnị? Ka bido ụzọ. Bidonụ. Ya bido ụzọ. Na-asị Chineke. Rigoro n'oche eze, papa rigoro n'olulu gị o. Rigoro n'oche eze. Onye na-eme mma rigoro n'olulu gị o. Rigoro n'oche eze o. Papa rigoro n'olulu gị o. Papa rigoro n'olulu gị o. Ifunu bụ afịla aja asa arụ na-abata.
Anje saru n'ilo. Iwu. Maka gịnị? Onye ebe a na-asa arụ n'ime na eburu ibu ị ga-anọ wee saa arụ. O buru ibu. Ọ ibu ya bụ nsogbu anyị. Ọ buga ebe a na-asa arụ n'ime na ebuga. Nọ n'ime nwakwuo nwa. O yi chọrọ ka anyị je n'ime ebe a je saa je lutọkọ ọnya. Mba. Ọ ya ka anyị ji wee jebe n'ilo wee je saa. Ịma mgbe abata anyị na-eshi ushi nọ na-enyo anyị nwee njisi ka nje na-ezi saa arụ tupu anyị butosi ebe niile. Ịkọzina na ama m ụfọdụ oge ị na-esi ka oke mkpi ọ bụrụ ife ọfụ mana ọ bụrụ ya kpata ị ga-eji wee gaa n'ilo ịsa arụ mbọsị ọzọ ụnụ ga-asa arụ na nọlị mụ na wee saa arụ ụnụ emezina m ọdị mkpali ahụ achọrọ m ịga fụ onye m nwoke. Iji Ola iwolo gbego. Echiche obi emezuo. Chukwu ama nkwe. Ya sokwu ya. Ekwukwene echi niile anyị na-eje n'ụlọ asa. Onye ka ebo nke iji wee nwa ụlọ. Onye ka ebo. Echi niile anyị na-eje pasa ahụ. Sabi. Onye ka ọ bụ. Nne biko eji m Chukwu na-arịọ gị gwazie akpọnkụ na nwanne ya nwaanyị ka fanaba biko nyelenu m ebele ọ bụla ego ka unu chọrọ mma na-esite ego maka ego mma na-esitela unu ego ka fasị n'ebe a nabagodu nne ewu ka ụdị ọnwụnwa bụ ife a ọ bụ maka obele ego a mkpata ego m n'ilibe elibe mana ọ bụrụgodu na ndị achọ ịbịa ebe m ọ bụrụ ugbu a chekwube m na-abịa efu m echi niile amụsụ na-abụ amụsụ nwoke na nwaanyị unu abịala chenu n'ụlọ egwu kunu gabulu nni unu na-edu mba anyị na-enweghị nsogbu chacha ihe ọbụla gbasara nri a na-eri n'ọnụ wepụ aka enyi na onweghị nsogbu anyị kwadoro akwado wee bịa anyị kwadoro ọfụma efuru aka anyị bụ anyị ji ọka anyị ji ube anyị ji abacha anyị ji mmanụ eji wee gwọkọ ya abachawa otu anyị figodoro afọ dị anyị alọ ọkụ ife akpa anyị ji bata ngwongwo na ngwongwo juru ya n'ime ọ dị gbanyụọ ịchọ nke a ga-agwọ agwọ nke a ga-eke eke ma ọkwa nke a ga-ahụ ahụ ha wepụ aka ụlọ kwadola akwado wee bịa ọfụma anyị kwadoro nnọọ ngwa ka m jụkwa ọka na ngwongwo a unu bụ wee bata ọ ifunu ga na-eli n'ọnụ onye ka iji nwayọ ekwu ọka ịtacha ọka ṅụọ mmiri afọ eju atara ike mana efifie mana abalị otu a mere a na-erizi nri too much a na-erizi nri nke ukwuu ọ na-erizi oke nri anya na-erizi oke nri dalo ya o ngwa ebe ọ bụ m na-adị eli m ga-aga ka m bụrụ nke m lie
Chineke gozie gị. Ubia chọgbuo ya. Ọ na-atụ ọ na-emegbu. Ndị okwu ego. Ọma nnụnụ gị. Ọgwa gị. Ọma nnụnụ gị. Oke bini ebe a. Onye? Ọmụa. Dee! Ya nwoke mepe ụzọ ọsịsọ. Dee. Oge orule. Oge gịnị? Oge gịnị? Lahụla. Ọ ya. Ọ lụrụ m ajọ nrọ. M wee sị, ebe ọ bụ na ụmụnne m nọ n'ọnọ, ka m gaa soro fadị ka ọ eme m njọ. Onwe ajọ fadị m. Ọ ka alarụla. Dị nọ. Nwa gị na-ekele Chinedu ọkpụrụ ọka eji m ozi ọma wee bịakwute gị. O nwere nkwa m kwere gị, m gwa gị na m ga-enye gị isi na-abụ isi kara aka, achịcha na-abụ a nọ n'akụkụ, ofu nọ n'aka ekpe, nke ahụ bụ akpụ nkụ nke afọ, nke abụọ nọ n'aka nri, koi koi oke afọ, ọkwụrụ ọka. M na-enye gị ha na-abụ n'efu. Ọ bụla ọbara ka ị chọrọ, nsị gị mmekọcha ọbara dịfa n'ahụ, mịa ya ka mechaa ya, migbuo ụfa ka fa nọdụ ka azụ ọkpọ nkụ.
bụrụ na unu ka ịchọ ịtado akpọ nkụ taduo ya n'ọnụ tapuo ya ọbara dị ya n'arụ ọkwụrụ ọka ọnwa gị nwoke Chinedu ọka ọkwụrụ ọka Awooga. Awooga. Ogagidi. Obunaba. Obuanya mbosindo na Toyota. Olona no mume. O nwere ife na-enye m nsogbu. O nwere obere nsogbu nwere. Ọkwanụ oyo gị na-akpọ. Ọtọ ụtọ gị. Ọ dọla mmecha gị. O nwere obere ife na-enye m nsogbu. Aha onye ahụ bụ Chinedu Nwokafọ. Ama m ka esi wee mee eme. Biko ọ ya ka m jisi ka m kpọọ gị ka inyere aka. Ọkwụlọka ofu ji a na-eme offload gbomgbom na ha dumdum isikwa m kwuo nsị ka m jụọ ọsị gbuo ya egbu ka ọsị pati ya na ndụ. Ogagidi. Uche onye adịghị njọ. Asịkwa m kwube na aga m asị na ọ ya aka mma ka anyị weta ife o ji bụrụ nwoke. Ya bụ ọ bụrụ na ọ ka na-arụ ọrụ o maka ihe o jigoro ya mee na ọ bụrụ na ọma mmasị gị gị nye nkịta gị ka ọ taa. Ewu. Bịa ka amụ aka. Anyị na-aga bịa ya mụ aka. Ama ife a na-alụ. Onye eliri eli. Bịa.
nkịta ọkwụsị na o jeziri ihe nwetazi nke ezigbo ya. Kụka ya dị ike ọzọ. Akpụkọ ya na. Ị maghị m na-eche o. Ka anyị bido ugbu a. Ka anyị bakwa ime ụlọ. Bụrụ ngwongwo anyị. Kwasị ngwongwo anyị. Otu anyị si bịa. Isi otu anyị na ọsọ. Ihe na-eche. Ma nwụrọkwa ebe a. Ọ na ka mma. Kwakwa mma na nwụrụ n'ụlọ. Ya n'obodo ọzọ nwụfuo. Ngwa. Ọsọ.